Chakpi. Wow! N'oge gara aga, n'otu ehihie dị nnọọ jụụ n'obodo ụmụ anụmanụ niile bi n'udo na nkwekọrịta, mana n'ehihie a ihe dị iche mere nke gbanwere ihe niile. N'ehihie a, ahụhụ ọcha nọ na-akọrọ ezinụlọ ya maka emume iri ji ọhụrụ ọ gara n'ikwu nne ya. Ji ruru n'ikwu nne m hachago ụkwụ m n'aka m. Ahụhụ ọcha etipụ mkpu n'obi aṅụrị dịka o welitere ụkwụ ya na aka ya iji gosi nkọwa ya. Gịnị ka m nụrụ ugbu a? Ahụhụ ọcha sị gịnị? Ka ọkụkọ nọ na-atụrị nri dasachara n'ala n'ụlọ ekwu nwunye ahụhụ ọcha jụrụ onwe ya na mgbagwoju anya. Ụkwụ na aka ahụhụ ọcha hakwa n'otu ole? Ọkụkọ ewelie isi ya ma jụkwa onwe ya ọzọ. Ọ dị egwu o! Ọkụkọ adapụ n'ọchị chịwa chịwa chịwa. Ọkụkọ chigidere chefuo onwe ya nke na ọ maghị mgbe o ji ọnụ ya tụrụ ọkpụrụkpụ ọkụ icheku. Ya etie mkpu ma tikapụ ọsọ tikatika gbagawa n'azụ ụlọ ekwu ebe nwunye ahụhụ ọcha kọrọ ede iji chọọ ihe ọ ga-eme maka ọnụ ya na-achọ ịgbụchapụ. Shoo! Ka a nụrụ dịka ọkụkọ sonyere ọnụ na mmiri nọ n'elu mpoto ede. Ya ekutuo ume, mana otu anwụnta bere n'elu mpoto ede ahụ feliri ozugbo ahụ tie. Gịnị ka m mekwara n'ọkụkọ o ji chọọ irechasị m nku? Aga m eburu otu ibe nku nke a fọrọnụ gbapụ ọsọ ndụ tupu ihe buru tara abịa burukwuo ofe. Vum! Anwụnta efere vuu febanye n'imi ehi nọ na-atara ụwa ya ahịhịa. Ehi ama imi marara ihe ọ mapụtara bụ anwụnta. Ehi etie, Chai! Ewu ata m ego n'isi. Anwụnta! Ya bụ na enweghịzi nsọpụrụ nke n'ifebanye m n'imi. Ebee ka mma m nọ ka m kpụpụ ego abụọ? ehi amịrị mma gbuo, mana anwụnta efepụlarị kamgbe. Ihe mma ehi nwetara bụ agwọ nọ n'akụkụ anara anwụ wee gbubiri agwọ ọdụ. Agwọ eleli anya hụ ehi ka o ji mma, ya etipụ mkpu. Adịrị m na nta o! Agwọ ọgbụgbụ ka ehi chọrọ igbu m. Agwọ agbapụ ọsọ ndụ ma na-eti, Chi okike abịa ma chewekwa m o! Na amaghị m onye iro m o! ka agwọ bụ ajọ ọnwụ agba ọsọ ndụ ya na-elezighị anya ebe ọ na-aga. Ọ maghị mgbe o ji gbaba n'ọnụ ewita. Ka ewita hụrụ agwọ na-enweghị ọdụ ma bụ ọbara gbabatara n'ọnụ ya, ewita etie, Chai! Ihe ka nta abịakwutere nte n'ọnụ. Gịnị ka agwọ bụ ọbara na-enweghị ọdụ na-eme n'ụlọ m?
Ewita gbapụ ọsọ ma na-ekwuru onwe ya, onye iro gba aka, ọ na-agaghị enweta m taa. dịka ọ gbara ọsọ banyewa n'ikpa a. Enwere otu enwe nọ n'elu aracha ụtụ. Ka ọ hụrụ Ewita, ya etie, Anya m ahụla ntị m. Chai, ụmụ anụmanụ agwụla. ya wụọ jam jam n'elu osisi. Na-elezimaghị anya zọrọ ngalaba osisi kpọrọ akpọ. Tai! Osisi agba daa n'ukwu mgbada dị ime nọ n'ukwu osisi ahụ. Mgbada etie, Ewu! Onye ka m mejọrọ? Chọrọ ịgbajichakwa ukwu n'ụfọrọ afọ. ka o leliri anya hụ enwe ka ọ gba ọsọ aga. Ya onwe ya gbapụkwara ọsọ nke ya ma na-atụle n'obi ya, Amaghịkwa m oge o bidoro sewere mụ na enwe, nke na ọ chọziri ịgbaji m ukwu m ji amụ nwa taa na echi. ka mgbada na-agba ọsọ na-ajụ ọnwụ. Ọ maghị mgbe o ji gbaga ebe ọkwa yiri akwa, zọwasịa akwa ndị ahụ. Akwa ya azọwasịrị wutere ọkwa na mmụọ ọkwa akwa n'obi mgbawa. Anyanwụ zachapụrụ n'anya ozugbo ahụ. Anụghị ube ihe ọbụla. Ebe niile dere ka iyi. Oke ọchịchịrị dakwasara obodo ụmụ anụmanụ. Chi ejighị eji, chi abọghị abọ, naanị ọchịchịrị na iru uju. Akụkọ ka na-abịa n'agba nke abụọ. Eji m n'aka na akụkọ anyị masịrị gị. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme n'ebe a masịrị gị, debanyere anyị aha gị, tinyere anyị aka ma nye aka tụsaa ozi a. Agba nke abụọ nke akụkọ a na-abịa. Eji m n'aka na ị gaghị achọ ka ọ gbalahụ gị. Biko, nọrọ nso ka ị nwee ike iso na azụ ọnụ mbụ ga-aṅụ mmiri ọma.